Ndewo onye ọma na-ege ntị. Asị m ka jụọ, ị mụtara nwa na-ebe akwa nke ukwuu? Ị mụtara nwa ji ọnụ eduri n'akwa? Nwatakịrị ọ ga-abụ obebe akwa ebe a, ọ dịka ụwa niile agbarịchala. Nwatakịrị ga-abụ obebe akwa ebe a, ọ dịka ọsị tụfuo ya tụfuo. Ị mụtara nwa na-ebe akwa, ebe akwa ihe dị egwu. Ngwa obi dị ga-anwere tata maka na ezumezu Igbo na-ewutere gị ọtụtụ ọmarịcha egwu dị iche iche eji agụgụ nwa n'ala Igbo. Egwu ga-abụ itinye na-agụlụ nwatakịrị a na-ebe oke akwa ọ rahụ ụra. Itinye ya egwu a, nwatakịrị a na-ebe akwa si tụfuo ọ lahụ ụra ozugbo. Ya bụ egwu ndị a bụ egwu eji agụgụ nwa, eji eku nwa. A na-agụrụ obele nwa wee mee ya ka ọ rahụ ụra larịị, nwere onwe gị. Ya bụ sonyere anyị na ya bụ egwu ugbu a ka anyị ebido. Ha gụnyere ndị a: tata mechie ọnụ ebezinakwa, akwa dịrọ mma n'obube, oge niile na-ebe sọnsọ akwa, ị ga-akwụsị ya nwantịntị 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 lọ, Chidiebere nwantịntị lọ, gote moto obodo oyibo kwarụ ngwa pụta. Tata mechie ọnụ ebezinakwa, akwa adịrọ mma n'obube, oge niile na-ebe sọnsọ akwa, ị ga-akwụsị ya nwantịntị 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 lọ, Chidiebere nwantịntị lọ, gote moto obodo oyibo kwarụ ngwa pụta.